UGWUMBA. Enye ndeba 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 enye ndị mgbago enye ndị mgbada enye petike enye UGWUMBA enye ndeba enye ndeba enye ndeba enye ndeba petike ka akwado ịga studio egwu anyị adịkwa ụtọ ife mere ọ dị mma m na ọtụtụ n'ime na amara na ebe anyị na-aga n'ụbọchị taata bụ otu nwoke bịara kunie dịka ọjị dịka ozizi ọjị nwanne anyị nwoke Wike ọ bụ eziokwu na ọ sị na ya abụghị nwanne anyị nwoke o kwetakọtara si na ya ekwetaghachi ụdị nke nwe onye na-ekwetara ya maka ada ayọ nwanne ayọ mba ya bụ Wike ọ bụrụ na unu mana kamgbe o ruo na ihe dịka 13 ma ọ bụ ọ na-achụ ihe dịka 13 ya bụ nwoke nọrọ na ihe gọọmenti Naijiria site na local government chairman mgbe ọ na-eburu ndị mmadụ akpa wee bata na House of Assembly House of Assembly mechakwa ya bụ oge onwe ọ rụtụrụ minista wee gaa banye na gọvanọ na Rivers steeti rụchaa gọvanọ Rivers steeti afọ 8 wee gbagorozi ugbu a bụrụ minista na Federal Capital ihe karịrị 10 afọ na abụ na ụma ka ọ nọ na-eri ego gọọmenti ya bụ nwoke tụtara wee bụrụ na o so na ndị nwe obodo maka na tupu gị na-ekperu ikpe na kọtụ ihe na amarugo ebe ihe na-aga nke bụ na gị na Wike nwee nsogbu nke a gawara kọtụ ụfọdụ so na oji na ndị kọtụ dị na kpe mgbesi okwemkwu nke ahụ mana ihe anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata na ọ dị ka ihe adịghịzi na nkata ebe a tinyere ya kedu etu ọnọdụ si dị olotere m okwu a na-asị no champion forever maka na Rivers steeti ahụ bụ ebe ahụ o ji wee mee the bargaining power mgbe ahụ ọ na-egwusiki na-akpa bọọlụ dịka Maradona ekpọrọ ma Peter Obi bịa si Peter Obi amaghị m ka akparị akpa ka ọ bụrụ ndị Labour Party unu njikwe no break njikwe break ka nye nke mana abịa na presidential na akpazie ya ọkwado Peter Obi kwadie gbam nke bụ na o ruru mbọchị ahụ ụfọdụ n'ime anyị ka na-arahụ ụra mgbe nwoke a gara kpa anyị overhead ndị Labour Party amaghị m ka ha batara ma tọd ya bụ na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị igwe okwe ndọrọndọrọ ọchịchị ị na-ekperimashọs way na Naijiria na o doro ya bụ nwoke anya mana ọ dị ka a ga-asị na enwere etu ọnọdụ dị kịta epetike biko tinye ya bụ okwu ọnụ anyị mere na ndị be anyị kere m ọnụ anyị nọ n'ime obi etu nso malụ nwoke ọnọdụ so edo ikwere na mbido ada bụ champion forever o nwere mgbe ọ bụ kiriwi ka a na-aya kiriwi Nwachukwu kiriwi na ọkata power mic pụta o nwere ihe eme ha so ebo power mic emechaa nke a fezie enwee ụmụ maịtị ịgọ ọ na-ewu emechaa enwee ultimate warrior ma mee mascaras dem Hogan ha ncha agachago John Cena ọ dịka ọ na-achị retire so Wike pụtara chefuo that na everything were phase ọ masquerade gas ijele na ọgbakọta na ọgbọ ọpọ je ṅụọ mmiri ana o nwere ọ pụọ na ọ ya batazi ọzọ maka ijele gbacha ha na ọpụọ mana Wike je nọdụ na stage ọ dị nwanyị ihe ọmụha ọbụla na Fubara bụ Gen Z ọ chụọ Fubara chụọ wee were ma polisi ewepụ demand n'ike agwụ na ya a na-akụrụ Wike aka Wike hapụ na Wike hapụ na akpara Wike a na-akụrụ Wike aka Fubara wee jee kpagharịa nkata wee jee ashọrọkụchi ya azụ wee bi ụzọ maka ihe Wike na-achọ ọ bụ o jide PDP o jide APC na-anyaghị nke ọbụla so obi ụzọ na-akpọ APC na Fubara bụzi nye abụ number 1 citizen na APC of the state so ọ dị more connected now to federal government than Wike and Wike nwego problem na Abuja ebe ka ọ sị na ọ ji na-azọ ndị ka ya n'ụkwụ mọrọmọrọ that na no matter how powerful you are you can be more powerful than ndị army so mgbe ọ na-akpọ onye amị isi adịchọghị mmadụ mma so na o megoda one nye na ha na-edie nke a wee ruo kịta Fubara o chere otu ego na pocket wee bi ụzọ je baa APC
bazie APC na ekogi overhead so ọ bata na ọfụfụ bara ọsọ ya ọga m very take na my son get up so ihe men na ọ bụrụ ọmụ ihe men na Anambra steeti mgbe esere ụba a na-akpọ esere n'ego ji Anambra steeti n'ọrụ onye sọ gị bụrụ ịbịa ọpịa gị ha akwa ngige wee nwere na-ede emegide ha na jide ma pịawa ya azụ Aliada n'agbanyeghị ma Ọkịja shrine niile ahụ o buzo tipịa Ọkịja tipịa esere wee zoo election ugboro n'ozogo election ọ dịchacha ha chene petapa before ihe ọ bụ godfather ewelite gị aka ịmana ijebego eje machi election eje ka de result mana titis na Aliada go so ihe mere this guy ọ bụ na ọmụ ihe kịta mgbe ike o ji nwa phase out from politics jeribego nkọwata maka na ndị ihe na humiliate will come back for him ọkwụ ma ọdago kwefụrụ akwada na tipiago ala dara ada ọsọ gị wee crochet kunite elu ikopụ crochet adakwa ọzọ so Wike biko onye ma Wike gwe na asị anya na kpoo na Aliada go jeje ahazi abọzi captain Super Eagles jeje pụta kịta na field ụmụaka ewere overhead merụọ ya ahụ so na teni agwụgo nke ya agago ya ji ezuo ike ọ dị mma ya bụ okwu kwuru na erotara m egwu Mbaka kụrụ mgbe ahụ ọ si ụwa na-eme ntụgharị ya bụ na ụwa ya bụ nwoke atụgharị ntana bata na ụdị nke na orukwene mgbe a ga-asị kedu onye ọ ga na-arahụ ụra ọ ga-eme mgbe na-adịghị anya ma ọ bụrụ na ọ dị etu anyị si na-ebu ya dịka mma maka na ọ ka bụkwa minista na Abuja ọ gara akwarịkwa ụlọ kama na ọ dị m ka ọ gbatụ na breki mba ya pụtaba ọ dị mma ọ bụrụ na ị nọrụ n'ọnọdụ ọbụla chee na ọnọdụ anyị nọ na tata ọ bụrụgo nke gị mara na ebe ị nọ bụ bus stop irubeghị gareji maka na ihe na-anya etu ụwa si aga ị mara na enweghị ihe ọbụla ị nwere ị ga-asị na inwezuo n'oke uwezu oke bụ afa mmadụ bụrụkwa okwu ndị Igbo na-ekwu mgbe nwanne m nwoke Jim Nwobodo my senior brother Jim Nwobodo pụtara mgbe a batara na ọchịchị nke a nọ n'ime ugbu a Jim Nwobodo ji aka ya tinye ebe a nọ Chimaroke Nnamani tinye ebe ahụ ozugbo Chimaroke banyere ebe ahụ ọ dakwa ihe merụ na ngige na eselu kama na ịma na ndị be anyị na-aga chọọchị anyị na-aga chọọchị anyị da-aga arụsị mana esi etu a ebe a nọ wee si etu a wepụga Jim Nwobodo n'akụkụ Jim Nwobodo wezuo ike na ọrụ onwe ofu ebe nke bụ na ebe a nọ mechara biuruo political structure o biuru n'Enugu steeti nwe onye ma na a ga-akụtu nwe maka na abịachighị ebe a nọ dynasty na ihe ọbụla down to even councilor na ọ ga-esi nata na ọ bụrụ na isoho na ebe a nọ dynasty Imam Mbanwu n'Enugu steeti niile biuruo ya ọ dị so strong mana afọ one ma one gara aga kwa 2023 ka emerie ọ ga bụ captain azụtakwuzi ma jesi gosi n'ụwa na-eme ntụgharị ọ pasị ya to Burusu ọ pasịrị Burusu dara election nyewa na onwe dara election na the same election ọ bụrụ ihe Peter Obi butere n'Enugu steeti ya bụ na onye ọbụla bụ ihe onye ọbụla ji ihe ọbụla a na-eme n'ụwa nke a ijiri na-eme ọnụ na-aya isi ana m ene ya bụ Wike anya etu ọnọdụ ga-adị ya mgbe a ga-emekata asị na okwu eji agụ nwerekwa ọnọdụ ya dị o ịmarakwa Wike si na ọ bụrụ na nya nwakwa anwa aba APC ma ọ bụ nya na turubụrụkwa sekpụrụ si n'ọnụ bụọ ya anaghị na-agba opi ọnụ n'ala ọgbakpọ turubu dana na bụ minista mana ọ ṅụrụ iyi na bụ minista most of ihe na o kwuru he doesn't care about mana ihe na-ekwu bụ ịmana mgbe ị na-ekwu okwu enwere ihe i kwuru isi nya jiri nwaanyị nyefe ịmana omekata nyefe kịta mgbe o nyere efe n'ụdị na achụrụ ya achụ ma o nyere efe n'ụdị na o ji aka ya esisi na ike agwụrụ ịma na mbọsị ọbụla ịbụkọtara dike wee tọgba mma n'ala ndị niile emere ihe na-achụrụ gị bịa ịlụtara na Malami ọkwa Malami bụ afọ ya EFCC nke nọ EFCC kịta mgbe Buhari na-achị kedu afọ ya nke a bụ Attorney General under Buhari mechara ihe niile o mere mgbe ahụ mee ntamimụ ọkwa mgbe Buhari na-achị ọnya bụ ihe ji ọgbụ oru kịta na ka mụ na gị na-ekwu kịta ọ na-arahụ na ọ na-arahụ na EFCC eji ya bụ na ụwa na-eme ntụgharị a na-ekwu okwu ya ihe na-ajụzi bụ etu ọnọdụ ga-adị na ọ bụrụ na eme kịta ada na Jagaban si nwoke m a ga-ọrụ onwe
Rivers State oji ha aka PDP oji ha aka APC oji ha aka kedu etu ọnọdụ ga-adị ọ bụrụ Wike nke mma onwe Grace so ha togu Disgrace ụnọ na-asịcha ihe niile ahụ kịta I can tell you na Wike nwere ike ijekwo Fubara ọ pụtara ụtọ 7 months ọ gaghị onwe ha emerụ gị ndị mmadụ na-enwe Grace ha togu Disgrace so mgbe ihe hụrụ ime kịta si na-ịpịaka ya esikwa oje rie ego oji fine ojiri ibe ụnụ sikwa na ọkọba politics ịkpasikwa yiwo jeze local government chairman ọ na-achịgazi local government chairman etu si that man ọ dịkwa nwe Grace ma ya bụrụ na ọ nọkwa n'ọnụ ihe a na-eme onye nwụchara iyi na gbuni ya bakwa APC n'ụwa ya mekwa ya sopu Tinubu ka nwụ mechara ọzọ kanselọ tata ọ ya mfere ya eme mana iche na ọ ga-ewu nitawu maka kanselọ ma ọ bụrụ na maka ndị na-achụ ya ndị ọzọ bigoro ụkwụ a na-asị gị hapụkwa nkịta na-arahụ ụra ka ọ rahụrụ onwe iwe gwa wuru mgburu pịanie nkịta na-azọ ndị okoko ihe na chefuo na ịbụghị prezident na-emekarịa ma prezident si na mbọsị prezident na-ama protect ya resign ya kịta prezident eji na nwa ya ịma na ofu ihe bụ na abịakwa na bọọlụ a na-agba agba ma ọ bụ egwuregwu a na-eme enwere ndị ka ibe ha of course na Wike na-akpa ike na Rivers State bụ na omitubeghị Jagaban mba ịbụ na Jagaban na-akpa ya overhead kịta Jagaban ji nwayọ maintain kwa agreement ha ọkwa ihe ndị like ya maintain kwa agreement ya nye one of the best ministerial position ọgbago Abuja na-akpa ike nwoke gbachikwa ya nkịtị anọkwa nwoke etoo ya ọ na-echeti ka ọ mata ka a ga-enweta onye a ga-eji replace onye a maka na ịma nwepụ Osimhen na bọọlụ ma ọ bụrụ na ị nweghị onye ga-aga ịnọchi Osimhen so na mmadụ ka ibie nwoke ka ibie ifilie na Igbo ekperima anyị nwere ndị ka ibie nwere onye ekperima nke bụ ihe na onye ara nwere ndị ara dị n'ụdị nwere ara singin ya bụ na echeghị m na ya bụ nwoke ga-agbarata n'etu a kama ọ na obodo oyibo kama enwere ndị obodo oyibo ga-ekweta ihe nye gwere ekwu obodo na ka ịma na dịmana onwere option o nwere na onwe option na-atụ egwu so if the worst come to worst ọ bụ na obodo bekwe ha ewe o nwere ka ọ gbarata Rivers State ojekọba azụ ma ọsọ ha baa na Niger Delta militant o mee mmadụ surprise because asọsọ agụọ na akpagodo ka o si efere apụ ya n'ọnụ doga na onweghị nke ọma mme so hapụ nwoke ka akpa nkata ọzọ ọnọzụgo period ya mana ihe a na-ekwu bụ ịma na okenye nwere etu ọ na-abụrụ imekata ihe asị gị nyekwa efe ka ụmụaka ghara ịgagha aja mmanwụ nọkarịa n'ọgbọ aghaghị agha asị enweghị m na ana ozuo ọ dị m ka Wike ịnọzuo na biko nye efe echeghị m na e nwere onye ọzọ amaghị m onye ọzọ nọgoro ihe ọ nọrọ site na local gọọmenti chairman amaghị m ka ọ rụkwuru ma kanselọ si na local gọọmenti gagide garuo zọọ ma prezident maka na ọ bụrụ na PDP nyere ihe na asị ọgụwa ka Naijiria pụtara ọrịrị nwoke m nyefe period nyefe ka ndị ọzọ mehe na asị na youth bụ leaders of tomorrow eru ya bụ biko onye fụ Wike ya biko ya metara ya ebere a ga-abụga mgbaru ma emetara ya ebere keke ga-eji ọnụ ruwere adịgo kọmitere anọkọta napụghị ihe iji eri na-asị na ịma metara ya ebere ịnagakwa iwegoro obi chọọchị ịmakọrọ kpọrọ ụmụ eweje conference na ministerial conference na Dubai o nwetago replacement ndị ya replace ya nye ụmụ instead slot ọ ya kpọ pamset wee je ọkpọrọ ụmụ ya jee ya isi metara ya ebere nwoke na ọfụma ọrụ ụmụ ya tinye ihe a na-eme ụmụ ya bagogo ọsụsụ ya na-eme ịfụ na GO bụ nwa ya na-akpọta nwa ya ka nwa ya soro ọ bụrụ na nwunye ya eteki hova ma ọ bụrụ na nwa ya eteki hova GO private business ka ọ bụ na ọ na private Nigeria ọ na private business ebe ọ bụ na ị nọ ị na-akọta aka onye nọ ya bụ etu aka esi nke Naijiria bụ na akpọrọ ya na anyị ncha niile enwe mana nke GO chọọchị ọbụla ifuru bụ mmadụ rejistara ya incorporated ijeri akwụkwọ ọ na-abụ incorporated o nwekịta ike achọ mpe chọọchị UGWUMBA Church of aghọtara m ebe ị na-aga mana ihe ọhọgụ ya bụ GO ọ na-emepe UGWUMBA Church mba ọkpụkpọ oku m abụghị imepe chọọchị oke ọkpụkpọ oku na ha nchere nke ọbụla Chineke makwu na ọkpụkpọ oku m abụghị ime chọọchị anyị bụ ndị na-eto Jehova oke so mana ihe m na-ekwu okwu bụ biko ọ bụrụ na ịfụrụ Wike n'anya kpebere ya ekpere maka na etu esi na-agbasịsị aja dị ya n'okpuru o nwere ike okwu n'ofu ụbọchị ịma na ada resign na position na Nigeria otherwise o kwesịghị resign ka ọ fụrụ etu a ihe na-aga maka enere m vidio ebe
current chairman APC nọ na-ekwu si na-erute na Rivers State na onye bụ nọmba 1 ha ma ga-edeliver Tinubu bụ Fubara ahụ ọbịa okpurukpu anya ka ọdọ nọ n'ọnụ oke ejidere n'ọnụ eche na amaghị ihe ọ na-eme ndị be anyị si kedu afọ injin ọyịl na-ada afụ ụfụ mana ọ na-egbu ọya iwere injin ọyịl mgbe ahụ igbu ihe mere asị ga-ate ya injin ọyịl sụsọ ya ka ọ ga-abịa ete n'ọnya ọma mfụ ụfụ mana ọ na-egbu ọya ya bụ Fubara ọnọdụ ka mmiri dọrọ n'eju mana nye bụ nwoke na-emesikwa ike ama m ndị na ndị advaịsa maka enwere mgbe a sịrị ya ahụ ekwena ọnụ ya bụ ọgụ na ọnya bụ ọgụ fụ na ome ihe na wee gaa chite Abuja wee gaa gbuoru Jagaban ikpere si ya nwoke ngwa ọya mandate I shall stand nke stand abụghịkwa nke ha mana tupu ya pịachie ọnọdụ a iche na Fubara ga-edeliver Rivers State etu Wike si mee maka ọ bụghị ịga nọchi Wike bụ nsogbu na ị ga-emenwe ihe Wike na onye zụrụ ya ọzụzụ ọ zụrụ ya ịma na mmadụ niile abụghị agboro mmadụ niile isi na ihe na-agboro pụta nya bụ former accountant general ihe ọ bụ so ihe gbasara ego doro ya anya ebe ahụ ka ọ nọ ọzụzụ ọ zụrụ ya abụghị na onyecheghị ya mmụọ nke enye ndị ebe a mana ka ọ enye ndị ebe onye ka na-ekwu ekwu enye ndị ebe onye nke agha akọ enye ndị ebe a ọ ya enye ndị ebe ọma nkwu okwu onye ndị ebe a ọ jighị egwu ọ mụrụ ọrụ n'aka anwe ike ana ọ mụtara ọrụ a very well kpatara o ji wee kpaya overhead ya wee kakwụrụ ụtọ ihe ama bụ na ihe ọbụla mere na Rivers ịtọ ma ha si wee mie ha nwa ma iji anya kpọrọ ha na-eke ogiri anyị nwabụ ndị ezigbo Igbo ha si hapụ n'afọ ahụ Igbo anyị na-enyefa ihe ọbụla ha chọrọ akọdoghị m ụfọdụ n'ọnụ mana nke anyị dị shọ bụdatana na-akpago nwe ike ya pụọ n'ụzọ ofu ihe nọ nọkọta ana m eche bụ etu anyị kwasịrị onye ọbụla nsị na ahụ kedu onye ga-azọwa ya ma o ruo maka na ndị kwadoro ndị na-ekiri vidiyo kịta na kwadogoro etu ha ga-esi chịa ya ọchị na etu a ga-esi gaa ma ịtụ mma na chọọchị mbọsị ọbụla a ga-asị na Wike na akasịsịrị ya aka nkụ ọ bụ na Rivers wa ebe m kwuru na ndị House of Assembly sobu ya before ndị o ji akpa ike na mbụ na anaghị anasịsị ha one by one half ajọ fụba ya so ka kịta ha sonyezere fụba maka na ọ bụ onye ji igu ka ewu na-eso nyewa na onwe ya ọ dị ka ego nke ebutere na Abuja agbaratụna ndị na-agbasị ya mgba na ndị na-anụsị ọgụ ka nkụ ọ bụ onye ga-azụ ya ọ Jehova ga-azụ ya ka onye ndị na-anụsị ya ka ndị nwa tiri ife onye tiri otigwarụ na ndị chọrọ itigwara ya kịta ndị kwụ na line na-eche ka orite onye oche eze ịtụ ọbọ na hoja gị kene expect ọ ga na-achịta azụ ịtụkwasị ya bak Ugwumba ka anyị kpa nkata ọzọ ọ boomerang ndị ahụ omeru ọ zọrọ ụkwụ ndị ahụ mere ha nwa ya emechazie because na ụkwụ ji agụ mgbada abịara ụgwọ ọkwa na ụkwụ a na-achọ iji ya kịta na mgbada ya bịa ụgwọ n'isi ya nwoke ha ofe anyị nwere ụgwọ eji kwụọ ya nsogbu bụ na enwere ike mbọsị mgbada ga-abịakwa ọ bụrụ na anụrụ m na ya bụ agụ na-aṅụtakwu mmanya etu ọ na-aṅụta nkwụ o nwere ike mgbada bịazie ọ bụrụ na ọ bụ sọsọ ụkwụ na-eji ya na nkwụ ọ ṅụrụ aṅụ sokwu na-eme yipụ ya shetin kụọ ya ezigbo ọla aka na aka ebe nke a dịkwa for the record ụmụazị afụ ogenzi ka a na-afụ ihe eji eme kọntent ọ dị mma biko izu one ma one na-abịanụ ma ọ bụ ọnwa one ma one na-abịanụ ka ihe a ga-adị clear because abanye 2026 kịta site n'ọnwa na-abịa na abanye 2026 ihe ga-emezi bụ ndị niile tụchara paakị chara kaadị a ga-eji tụọ okwe 2027 ihe a gara anụzi bụ sọsọ election so ọnwa one ma one na izu one ma one ga-abịanụ ka anyị ga-ama ebe Wike kwuru ọ bụrụ na ihe ndị oyibo na-akpọ cat with 9 lives anyị amarizie weda ma nke ọ nọ kịta ọ ya bụ the 9th life ka ọ nọ na 6th or 7th mana ọ bụrụkwa maka ya bụ ihe ọ dịkwa beghị uge ọ nwere etu ọ dị maka na nwoke agacha na-aga na-anazi ana ya bụ na anyị ga-asị nwoke m na n'udo ọ bụkwa ya nwụọ na n'udo biko maka na imechana ọ bụrụ na ị pụghị kịta a ga-achụpụ gị achụpụ mgbe a ga-achụpụ ọ ga-aka njọ mana ọ bụrụ mụnwa aga m resign on health ground na obodo oyibo
nọ ebe ahụ 2 years ka mara ka na-echefu ihe ọ ya na nwa obodo oyibo ọ ga-anọ ọgwọ nwere ụlọ ebe ụlọ ka nkụ ebe ahụ enwe nebo ndị nebo kwan ogoro nebo ndị Nigeria ịpụta na-ekwu o nwere ike pụtara my friend do you know I'm also nwere ike you have to get back from my house maka olu na ọ bụrụgo nechi ya ndị polisi akpụrụ ya ndị polisi onye province ọ ya na nwa obodo oyibo akpụrụ ya kpuchie ya ọ ga ikekwe ọ ga n'ebe nwanne ya nwoke kwuru mmadụ nọ ka ọ mara etu ọ na-adị aha mbụ Mike Onobo epetike ekene ndị Igbo ka anyị na Chidi Chidera epetike ndị Igbo mana asịkwa nkwuo asị na enye ndị ebe enye ndị ebe a na-enye ndị ebe enye ndị ebe a enye ndị ebe enye ndị ebe a enye ndị ebe enye ndị ebe a enye ndị ebe enye ndị ebe a na-enye ndị ebe enye ndị ebe a enye ndị ebe enye ndị ebe a enye ndị ebe enye ndị ebe a